Ihe nzuzo nke mmeri Gideọn na ihe ịga nke ọma dịka onye ikpe bụ ịdabere n'ike nke onye nwe. Gideọn hụrụ onwe ya dịka ọ dịghị onye, ma ọnụnọ Chineke na ndụ ya mere ka ọ bụrụ onye. Otu Chineke ahụ, onye chọtara Gideọn na onyinyo si n'ebe nzọchapụta mmanya gị na-akpọ gị. Ikekwe dịka Gideọn, ị pụrụ ịdị na-eche na ịdịghị ihe n'ọtụtụ ụzọ. Agbanyeghị, ọ bụrụ na ị dabere na Chineke, ị ga-arụ nnukwu ihe. Chineke amara, ị na-ezute anyị n'ebe nzọchapụta mmanya anyị, ọdịda anyị, egwu, na ebe nzuzo anyị. Gwa anyị eziokwu gị, were ọkụ nke mmụọ gị were obere onyinye anyị. Zipụ anyị dịka ndị dị ike nke udo gị. Nye nke a site na Yeshua Onyenwe anyị. Amen. Ụtụtụ na-aga nke ọma.